Dịka otu n'ime ihe mmemme bụ nke emerubere iji wee cheta ncheta ọmụmụ ya ka osote onye nkwupụta okwu n'ụlọ nzukọ mmebi steeti a bụ Right Honorable Chukwuma Okoye ji wee nye otu onye nọ n'ọgbanta nkwado ya ụgbọala ọhụrụ ya nakwazi akpa osikapa ruru 150 n'ogogo 10 kg bụ nke o nyere ọtụtụ ndị nke nọ na ya bụ ọgbanta nkwado bụ nke si n'ime obodo asaa nke mejupụtara ọgbanta Awka South 2 constituency. Ya bụ ncheta ọmụmụ ya bụzi nke ji ụka dị asọ wee malite n'obi ya dị n'Amawbia ma bụrụkwazị na kansụl ime obodo Awka South ma bụrụ nke dọtara ndị enyi ndị ikwu na ibe otu ezinụlọ ya nakwazi ndị nke na-echere ezigbo echiche ndị nke ji ọnọdụ ọkwa na nke gọọmenti ya nakwazi ndị nke na-egwukwe ndọrọndọrọ ọchịchị nakwazi ndị nke nọ na bụ isi ndị ụlọ ọrụ na-emepụta ngwaahịa dị iche iche. Chibuzo Obidike ga-ewetara gị akụkọ a n'uso. N'okwuchukwu ya, onye isi ụkọchukwu nke St. Joseph's Catholic Church Amawbia, Reverend Father Jerome Nwafonso, kenere Right Honorable Okoye maka iwere Chineke dịka ideju ụlọ na ndụ ya na-arụsikwa ọrụ ike dịka ikike nyere ya site n'aka ndị nkwado ya ka ọ na-enyefe ya bụ onyinye ego nakwa akpa osikapa nyegara ndị ahụ ritere erere dịka awachara achịcha. Onye ahụ na-eme ya bụ mmemme, Right Honorable Okoye, bụ onye nwunye ya bụ Oriakụ Chugo Okoye nọkwa n'akụkụ, kwuru na otu kasị mkpa iji wee mee mmemme bụ ime ka obi tọọ ndị nọ na mkpa ụtọ. Ọ sịrị na ya ji onyinye ndị ahụ wee na-ekene ndị ahụ maka ịhụnanya na nkwado nke ha na-enye ya ma na-arịọkwa ha ka ha gaa n'iru na-akwado ya iji wee hụ na ewugharịrị obodo niile nke dị na ya bụ ọchịchị ime obodo. Ịwa achịcha bekee nakwa inye onyinye ekpere maka onye ahụ na-eme ya bụ mmemme bụ ihe pụtara ihe na ya bụ mmemme.